Orsu zurume Orsu zurume Orsu bụ nke anyị. Ana m ekele nnụ ije eze ka anyị bịara ije eze la forum na ihe a na-edesi nzọgwụ bụ onye Igbo nzọgwụ abụ onye Igbo na ndị na-ere moto na ndị na-ere ala ọsụ a na-agba ọkụ a na-emebisi ọsụ a na-emebisi ome ndị kulipụrụ okwu amarụrụ ozuome obolibe ndị ọzọ olibenu na-ezu ya ọdụ ihe ibenu na-ezu ya ke bụ amarụrụ ozuogbuo amarụrụ maka ụmụ unu na-emebisi ọsụ etie itenansa anyị agbadịrị itenansa ọgba ọzụzụ nne mmiri ukwu ka abụwa ya itenansa anyị unu na-emebisi obodo itenansa anyị unu na-emebisi obodo itenansa ụmụ unu na-egbu ihe niile eti asaa ubiri ele ma asaa ọ bụwa ya nke bụ asaa unu na-egbu onwe unu asaa unu na-egbu onwe unu ubiri ele unu na-egbu onwe unu ụmụ unu na-eme ihe niile na-eme nnụ macha kwuchiri odi eti ọkabịa citizen nke ọkabịa ka njọ ọkabịa citizen ọkabịa unu ahụrụ onye na-eme anụrụ ha ọgbụgbụ obe ha na-egbusi onwe ha ọkabịa unu na-egbu onwe unu ọkabịa unu na-egbu onwe unu ọkabịa unu egbu jọz gbusie n'onwe unu ọhịa jere ekpozi unu ewere awa eze obodo ezi awa asị ka ọbọdụ awa unu ememere ihe ahụ unu ejiri mara na unu na-egbu onwe unu ezi awa unu na-egbu onwe unu awa eze obodo ọ bụwa ya ka bụ ezi awa unu na-egbu onwe unu ezi awa unu na-egbu onwe unu na-egbu onwe unu ezi awa maka ụmụ unu na-eme ihe nnụ ma ndị abụ kwuchiri ụdị na eze nnụfụ nwụọ ka ọzọ abụrụ ebe na-atọ ọdịta agbọgụ ebe na-atọ asị ka ọ bụ ka ebe na-atọ ụmụ unu egbukọla onwe unu ebe na-atọ unu egbukọla onwe unu ebe na-atọ eweti Orsu obodo ọma Orsu itokwu ebe ahụ ka o bidoro si jiri Orsu ha aka njọ ha egbugule ha egbukọla ha ndị mmadụ ndị na-egbu ihe bụ ụmụ Orsu ha dị ụmụ Orsu ndị Orsu ma ndị abụ mgbe ha bịara bụrụ na-arụ ụlọ nnụhụrụ ha kwuchiri odi Orsu na-egbukọla onwe Orsu gbukọ na-egbu ọ bụrụ awọ ololo jiri awọ jiri okpiri tiwe ihe asị ka ọ bụ ka ebuzi awọ unu na-egbu onwe unu agbaala soshal klọb ọkụ gba ibe ọzọ ọkụ na-egbusi gbaa ihe sentasị ọkụ awọ unu na-egbu onwe unu ọ ihe nu jere aza ọ bụwa ndị jiri okpiri tiwe ihe ka ọzọ na ike niile ahụ ekere na Orsu lokal gọọmenti ahụhụọ m isi ya ọ na-ekwo na onye ọbụla akwụchiri odi ụmụ ihe na-ekwu okwu onye pụta ọkwụchiri odi gbafụsịta ndị nọ Lagos a na-eselebreti ndị nọ ebe ha na-anaghị eselebreti ile anya nga ọ dịgadala ekwu okwu ilechi ihe a na-epost ya ọ bụrụ ihe na-ewu iwu iji osoro maka ọdịmma Orsu ka olisi ọdịmma Orsu ha mgbe ọ na-ekwo nge ka imere nụ na-atụ ụjọ ọnwụ ifu ka ịnwụ and so many of these people na-egbusi ndị mmadụ ya nọ na this group letọsị ya mmadụ anyị n'ọnụ na oche enu ya atọgbube mmadụ ya ihe uju gbara agba dọ na-emecha taa ihe eji emecha kpere ọdọ nnọja bụ ụwa ndị Orsu ndị awọ ma ndị Orsu itokwa ma itenansi ma ozu ka nọchara anya ama ndị unu ochere anya ama ndị nnụ ihe nnu dị ọpọchuniti na-ezu ohi na-ekidinapụ mmadụ na-ezu ohi dị iche iche o ji ezuru nnu ka nna ajụ n'abalị a o ji ezuru nnu ọ bụ ndị mụrụ nnu esiri ha na-agbụbe esiri ha na-ameme dọdema obodo nnu unu apụtaghị di ya na-atụ ụjọ ihe na-egbu unu ụmụaka ala agbawụsị mmadụ na-arakpụrụ mmiri ihe na-egbu unu kama na obere afọ bụ na Orsu anyị ma ndị nnụ bụ o ji ebiriri very soon eririzie nna dị kala o ji ebi ọ pụta oke ụlọ ndị ohi ka nnụ bụ ewu ndị nnụ ndị ọdọ eme ihe a na-eme ndị ohi ndị gburu mmadụ ọ gburu nwanne ya jaadị ya chetakwa na ikpe dị n'ala mmụọ ọ gburu nwanne ya jaadị ube okpoko mrịkpa ka ija ha ebulie ha ube okpoko mrịkpa ka ija ha ebulie ha ube okpoko mrịkpa ka ija ha ebulie ha ube okpoko ụrịa ma atụgharị ịgba ka ọ bụ ya ka nnekwu ụrịa ma atụgharị ịgba ka ọ bụ ya ka nnekwu ụmụaka na-egbu mmadụ ya nụ ka ngụrụ egwu ya nụ laiki echegharị anyị
chegharịa dị confess ya njọ nnụ aja agbaghara ụnụ na ojusikwa ike nnụ a na-eme kewa na nnụ onye ọbụla ji aghọ mkpụrụ ọkụrụ ka ị sịrị tọkwa bed gị iji edina ya ị gaghị egbu mmadụ laa fri n'ụwa onye kata jenereshọn gị agaghị adị fri ụwa gị agaghị adị fri nsogbu adị ka Chineke gọzie anyị kama na I'm disappointed na Ọsụ bụ nke anyị na awụ Idemili na ụmụ forum si onwu die ihe a na-eme ihe ọbụla na-atụ ụjọ unu chọrọ ịbụ Metusela unu chọrọ ịbụ Metusela nsogbu adị jisie n'ike ọ ga-emecha be ọ ga-ebe mgbe ọ ga-ebe ka m ji agba nna okwu ka m ji elere unu anya nsogbu adị